Igbo bụ Igbo nke onye chiri ya zere. Afa m bụ Chukwuma Amakọ nke eji egbu ofu ọnọdụ ugo wee mara. Taa anyị abịago ọzọ na agba nke anọ n'oge jee chọọ ife ị ga-alụ. Onye anyị na-anọ taa bụ Maazị nwoke Alfred Williams nke anyị ji mara jee chọọ ife ị ga-alụ. nọ. Daalụ ndị be anyị, daalụ nụ maka isonyela anyị n'oge agba nke nọ n'ụbọchị dịka taa. Geenụ ntị ka unu nụ isiokwu nke anyị ji wee bịa. Anọkọtakwa na anọkọta si na ị gaghị na-esonyere anyị soshal midia. Ka waalụ ka ị na-esonyere anyị oge niile maka na ị ga na-amụta ọtụtụ ihe dị iche iche ma nke si na gọọmenti ma nke na-eme n'ebe ị nọ n'oge awa a na-akpọ gaa chọọ ihe ị ga-alụ. Oke, taa gaa chọọ ife ị ga-alụ. Ebe anyị ga-atụ aka n'ụbọchị taa bụ o nwere ndị chọọ ife ga-alụ famara otu vasimia bụ ije gbabọyi. N'oge taa anyị chọọ ka ịkọwala anyị otu ndị amara otu vasime n'ịgba bọyị, ma ndị na-agba agba ma ndị na-aga ike ọ na-agụ na ọ gaghị kpa 4 years ị na-eru 3 years ọ dịghị ka ibe ahụ ọkpa aka na amaghị eji wee elu ọwazụkasa ụmụahịa ma Sokoto ebe o si wee bịa nọt nwatakịrị etufu ma ọ gị ya agbasizi ya bọyị. Nwoke a sị na nwasa abụgide ya for 1 year 2 year 3 year 5 years to 7 years na 7 years ya ka o zuzuru ori. Biko metụke n'okwu aka. Nwanne m nwoke, okwu anyị ji wee bịa n'ụbọchị dịka taa o buru ibu because ọ bụ ihe mere ebe o ji bee n'isiokwu a. Na mgbe mbụ ndị Igbo were ife a na-akpọ ịgba bọyị. Nwatakịrị tonyite isi na ịma ngụ akwụkwọ ajụọ gị aka ọrụ ka ị chọrọ ịmụ because n'oge mgbe anyị na-etolite amatara m na mgbe mpempe ana m alụkarị ụmụ ife moto m ga-eji igwe lụọ moto were ya na design ya n'ime moto ọbụla mfụ nsee ya n'akwụkwọ ewere m igwe lụọ ya. So mgbe ahụ mpempe nne na nna m bịa na-awụ ọchị ma sị na ọ dụkwa ka ọ mekaniki ka m ga-alụ. Ihe a bụ ihe na-eme mgbe ahụ, ọ bụrụkwa na agba nke ndị jensi a kịta. So oge mgbe ahụ abịazie na-afịa ọ dịkwa ka ọ mekaniki ka this boy. Meanwhile agwabugo m gị na ọ bụ kapịnta ka nna m na-alụ. Mana mgbe m na-eto my father abịa na-afịa that na ọkwa moto automobile. So wee na-achọzi ịba skuul na because ana m agụ na GTC then. Okay. Mbịa chuzuo jiri aka m chuzuo na m chọrọ ịga to elect which is electrical ndị na-alụ ife gbasatara ọkụ. Mana mgbe anyị na-eto my parents abịa na wọchị, nne na nna m na wọchị si na ọkwa moto ha wee ga were m wee tinye m na automobile. Amụrụ m automobile gụọ ya n'akwụkwọ na GTC. Mgbe m gụchara ya aga m road side ya na-akpọ road side mechanic ga mụọ ọrụ. Ndị ma m n'Ọka ga-ama amụrụ m ọrụ na nke Ozuome mekanik mgbe m mee IT ma anọ m na nke Ozuome mekanik for good 6 months. Mgbe m mee IT mechie IT pụta na mgbe m nachie school ahụ na-aga iwe holiday like this nnatakwa aga m na nke Ozuome gaga nọrọ. Now ịgba bọyị o nwere ihe mere ọtụtụ ndị ejirezi ewe mind na-aga si na ha na-achọ ịga mụọ ọrụ ọ mee nke one dute na mmiri na-esite n'isi wee gbalụọ. Ọtụtụ ndị ọga onye savụchazie ha gị na mmadụ ga-ewe agreement nọ 7 years ọ na-elu 5 years o bido kpaba nkata ọjọọ. Ọ kpara nkata ọjọọ otu a nwoke maọbụ nwaanyị nwoke na nwaanyị na-ayị ọyị mgbe a chọrọ anyị ịgbasa o setiela onye nkewa nọ trap ọ marụ na ọ ga-adana o were nke ahụ gbado ya aka wee sị ya ngwa ajụ gị anyị ayịcha. So ụlọ ihe a ka ndị ọga mpụta bịazie na-eme nwatakịrị sabụgidezie ego ruo 6 years ibo ya ebubo at the 7th year ị ga-esetụrụ nwatakịrị ibo ya ebubo si na o mee nke one echụọ nwatakịrị ịma nsetụrụ nwatakịrị. Ọtụtụ ihe ndị a bịaziri mebezie mebe onwezi ndị be anyị bụ ndị youth chọziri ịgbalụ mmadụ bụ ịga mụọ ọrụ ọ mụọ afịa. Duto na onye gbacha mbọ ama nsetụrụ ya ama ndị ya ụlọ
ọ bụrụ ihe jọgburu udene shigbuo nkakwụ n'isi. so mana ihe na-anya na Anambra steeti nke ikpeazụ a nwa amadi a na-akpọ gọvanọ Charles Chukwuma Soludo wee bịa n'anya sị mba na a ga-etinyela anya n'ife ịgbabọ ya bụ onye nke dị onye isi nke na-achịkọba ya bụ onye isi ndị Ministry of Youth Mr. Patrick Ahamba a wee tinye anya n'ihe ụmụ ịgbabọ iruo na main market emekwere ya achị nke ha mekwuru ya na program ha a na-akpọ One Youth Two Skills emekwuru ya na gọọmenti abịago tinye anya n'ihe gbasatara ịgbabọ ya ọ bụrụ na ị na-anya na iweghị ego ị ga-eji ga mụọ ọrụ kwụọ ụgwọ n'aka ndị mmadụ wee mụọ aka ọrụ ahụ ị chọrọ ịmụ ị nwere ike ị gabazie mee nke na ị ga-agbara ọrụ ahụ gịnị bọyị. Kedu ife a na-akpọ ịgba bọyị? Ọ bụrụ na iji ego bịa ịbịa mụọ ọrụ ị nwere ike ịgwọ ya achọrọ m ịmụ ọrụ a n'otu afọ ịkwụọ ya ụgwọ o wepụta otu afọ mee gịnị kụziere gị dị ọrụ. Mana ọ bụrụ na ị nwere ego na ị chọrọ ịbịa nke na ịbịa bọyị ịgba bọyị ịgba ya enweghị m ego mana achọrọ m ịmụ aka ọrụ achọrọ m ịga na-ezu oshi ka m were aka ọrụ a mụọ wee nyebere ndụ m aka gị na onye ahụ ga-akpa ya akpa unu eme ya agreement ihe ndị oyibo na-akpọ agreement eme data agreement ọ bụrụ na ọrụ ọ ga-akụziri gị na 1 year ọ gbaghị oke m ga-akụzirizi gị ya na 3 years na arọ 3 so o nwere otu arọ ọ kụziere gị ọrụ abịazịa na arọ ndị nke fọrọ afọ ọ bụrụ mgbe ị ga-esoro ya wee rụọ ọrụ ya ọrụ wee rụpụta ego ahụ o ji kụziri gị mana ihe na-emezi ọtụtụ ndị na-atụzikwu egwu maka na onye nke ịkụziri oluo mgbe gị na ya mere agreement na not 3 years ịkụzichere na-eri ọrụ ahụ ọ mụta ana dị ọrụ ọgbapụ ọsọ ọ bụ ekwu ike gwụrụ onye ka m gwa gị na akụkọ a okwu a dị deep o miri emi ma a ga-ekwu mana ntị ga a ga-agwụ ya ọ dịkwa ndị mmadụ ga-abịa gị bụ ọga amatara m na ị na-ege okwu a ọ bụ ihe eji wee mere ife gụwa akwụkwọ onye na-achọ ịmụ ọrụ ị ga-amụtakwa ife na ya onye ka anyị ji sị gị ka wa alụ ka ị na-esonyere anyị maka na anyị ga na-ewetara gị ihe ịsopoziri ịma n'oge a ga-achọ ife ị ga-eme nke anyị wepụtara unu. So onye isi anyị bụ gọvanọ Charles Chukwuma Soludo a ewepụtago kọmitii ndị ga na-enedo ndị na-agbabọ ya anya gọọmenti na-awụ ọka chink na aka m ga-enwetakwa dị infọmeshọn nweta dị infọmeshọn nka ga-abịakwa ebe a kọwara unu ka gọọmenti si wee na-etinye anya maka ịgbabọ ya bikọs gọvanọ Charles Chukwuma Soludo asịgo ụdị ife ahụ ama mmezi na Anambra anaghị na-ayọ ọda gọvanọs ka ha tinye anya na ya mụrụ ife a gọvanọ Charles Chukwuma Soludo na-eme na Anambra. Gị bụ onye mmadụ bịa ịgbalụ bọyị gọvanọ sizi na ọ bụrụ na mmadụ na-agba gị bọyị ị ga-esetụrịrị lọya iwu ọ ga-anọ na gọọmenti iwu mkpanaka na-abụ ga-anọ na gọọmenti ọ bụrụ na o meta ibe ịmanye ihe setụrụ ya gọọmenti ga-ama ebe ya obere ikpe onye ikpe ma setụrụ ọdịtị ikpe mawa bọyị agwụ ya na ọgụ chọrọ okwu ọgụgụ abụọ ga ka ikpe mara akwa gị na ọgụ chọrọ okwu so ụdị ife ahụ adụ ọsọ na ị ga-aga gbaa bọyị 7 years gbachaa bọyị 7 years ọ gaghị ebo gị ebubo si na ọma setụrụ gị na Anambra steeti nke mmagodo nke a na ụdị ife a gọvanọ na work towards to end those kind of things. So everybody ga-eme gịnị kawa alụ gbaba mbọ ime ahịa nke ị ga-eme ọ bụrụ na ego ka iji ị gakwụọ ụgwọ mụọ ife ahụ ị chọrọ ịmụ pụta iji okwe na ego ị ga mitie mmadụ gịnị akpa ọ bụrụ bọyị ime ya na nke bọyị gbadị bọyị ọ kụzichelu gị ọrụ ịrụọrọ ya ọrụ na afọ one na one otu oge ụlọ kpere gị ekpere because na ihe a na-eme na some people adịghị progress ada aga n'iru gị na mmadụ mesie ife unu ama setụrụ kedu ka ọga gị ga-esi kpere gị ezigbo ekpere gị bụ nwa bọyị ị nọ na nke ọga gị na-ezu ya oshi ọga gị setụrụ gị echi ị pụọ iwere ife imeta da isi na ọga gị bụ onye ọgwụ ego so anyị aka aga-agagodi na nke a emesịa anyị ka ga-aba deep na this kind of thing ka akọwaziere ndị mmadụ ife ndị na-agbụrụ bọyị na-eme na ife ndị na-agba bọyị ndị na-aga ịmụ ọrụ na-emekwa so that onye nke onye na-eme
ọ nke ị kwadotere ije mee ka ị mara dat na ụdị ife a adịrọ mma ka ị wee nwee ike wee mee gị weta ngọzi ya kwana ime ọfụma a na-agọzi gị ndị ichie mee gị agọzikwa gị so ọ ife dị na ya so anyị na-ayọ gị na-ayọ unu bụ ndị Igbo be anyị ka onye ọbụla mee gịnị ga chọọ ife unu ga na gọvanọ Charles Chukwuma Soludo si gịnị gazie n'ọmụmụ ọrụ na o nwezi ihe dị ka ịgba bọyị ịgbasịa bọyị ama nkwụ gị ụgwọ ịgbasịa bọyị ama ndị gị ụlọ ndị be anyị ekelekwa m unu nnọnụ unu anụgo ka o si wee na-eze wee na-agbata nke anyị nọ na ya n'oge jee chọọ ife ihe eme ọ na o nwere ife ịmụta kịta na ị nwere gọvanọ chọọ ka ịba uru gọvanọ create platform in the sense that na ọ gaghị ama mmezi gịnị ama nke ikizi gị out ka football ma ọ bụrụ na ị gbacharị ya bọyị platform o create na that na nwatakịrị ama mgbacharị gị bọyị obulu ego gbuwara no gọvanọ abatago in between na that nwoke na-alụkwa ọrụ ọ na-alụsi ọrụ ike ọ na-eme ibe ka prọfesọ a sịkwa onye mee ife dịrị mma eme gịnị etuo ya onye mekwe nke dị njọ anyị apụtakwa ekwuo ya kwupụtakwa ya o mere ibe ka prọfesọ o mere ife na nke o mere ndị Anambra ife na nke o mekwe nke adịrọ mma anyị ga-ekwukwa ma ya ga-ekwukwa ya na ya ka afụlọfọ ya ka anyị afọ ịsịkwa na anyị na-akwụyalụ mmadụ anyị na-emelụ mmadụ advat ka anyị nọ ya because aga na omenala Igbo ihe eji mara omenala Igbo bụ gịnị eziokwu bụ gịnị ndụ so onye eme nke dị mma anyị etoo ya n'oge a onye emekwana nke adịrọ mma anyị ekwupụtakwu ya and anyị na-ayọkwa unu ka unu marakwa na ọ bụrụkwa sọsọ anyị gwagara etinyekwa ọnụ ya anyị ga-abatakwa na live TikTok so that unu nyere aka na-etinyekwu ọnụ ka people wee nwee ike wee na-amụta ife ndewonu ụmụnne m ozugbo gbachaa na-agbata nke a chebiri anyị ọzọ anyị na gị ga-enwekwa na TikTok ka anyị kpaa one on one isoro anyị tinyekwa nke inwe daalụnụ ka emesịa